Makana pumoni bo Yemme Onikwamaka Onikwamaka If you see me call me Onibo Makana pumoni bo Yemme Onikwamaka Onikwamaka Anywhere I enter they call me Onibo Makana pumoni bo Yemme Onikwamaka Onikwamaka all over the world they call me Onibo Makana pumoni bo Ndi Igbo na-edozi obodo, ndị Igbo na-emepe obodo, ndị Igbo na-ahazi obodo, ndị Igbo na-eme ọfụma, ndị Igbo nọ n'ime afịa, ndị Igbo na diaspora, ndị Igbo na entertainment, ndị Igbo na gọọmenti. Anyị na-eme ife siri ike, anyị na-eme ife kalaka. Anywhere you enter we dey there. I walk I never see beautiful people. Onikwamaka Abumoni if you tell me bonu Onibo Makana Abumoni Onikwamaka Onikwamaka if you see me call me Onibo Makana Abumoni Onikwamaka Onikwamaka anywhere I enter they call me Onibo Makana Onibo Yemme Onikwamaka Onikwamaka all over the world they call me Onibo Makana Onibo Yemme Onikwamaka Echebe na Anambra na nke mekọfọ Osi anyị jidọfọ okwu ọkpọrọ anyị jijewe Nnewi na nke nọsi group of companies industrialist Igbo jemọnụ echebe kọfịa ateze n'ugbo Osi anyị jisi ike okwu ọkpọrọ anyị jijewe n'Enugu ebe amụrụ Flavor onye egwu ndị Igbo jemọnụ I walk I never see beautiful people. Onikwamaka Abumoni bo if you bonu Onibo Makana Abumoni Yemme Onikwamaka Onikwamaka if you see me call me Onibo Makana Abumoni Yemme Onikwamaka Onikwamaka anywhere I enter they call me Onibo Makana Onibo Yemme Onikwamaka Onikwamaka all over the world they call me Onibo Makana Onibo Yemme Onikwamaka Distinguished ladies and gentlemen, thank you all for coming. We really appreciate you. At this point in time, please, permit me to introduce the official MC for this event. He's no other person than that same person we all know by the name Mr. Ben Kemere. He's a premier MC and somebody who for himself. Which, ladies and gentlemen, please put your hands together as he's coming over to thank you so much. Please put your hands together for him. The veteran MC, Mr. Thank you. Bakata,
you. My beautiful women of Los Angeles, ladies and gentlemen. Because Korado Haka, Azul, up and coming MC. You guys will get to know this young man. Azubike, thank you so much for that wonderful introduction. Here tonight because I dug my heart for all of you because no now Los Angeles, Inland Empire, but we are here to come and support what our brother initiated. We can't make alone. Here, our celebration of our culture. EYG, celebration of Igbo Day. We are hoping that this will continue year after year. Year after year. And here, Toruko, Igbo do the day because one there's an also, then actually all the leaders of the communities, men and women, because this is a challenge. A challenge to all of you not here tonight that next year it will not be here. By His grace, it will be outdoors. Is that doable? Is that doable? Yes, it's doable. Together we can. Just like I say always, together we can. Because I'm Mario Nundera China Los Angeles, from Inland Empire, from the desert to the sea, we can get them together. And then we here year after year. You know, Joe don't know so, and then you know, Australia, you know, Philadelphia, New York, Houston. We have the number here. We can do it. All is doable. So because Mariano, Kono, Jessica, put your heads together. Can we something like this by this time next year or summer next year? Can celebrate here in much bigger way than what we are doing tonight? Because ladies and gentlemen, I will be my co-MC that will be coming in very soon. Let me know when he's ready. Chief Patrick Hutton. Can I be know? So because when did he? Okay, DJ, give me some interlude. Let me get something cleared up here, please. All right. Igbo, when? Yes. Nigeria, when? The Igbo war dance. The Igbo war dance. Oh yeah. Oslo. Clear. Because because clear. Because Igbo war dance. Igbo war dance. Igbo war dance. Eh? Ready? All right. Igbo, when? Nigeria, when? Abajoj, when? Oslo.
Chineke anyị ekene gị, anyị na-asọpụrụ gị, onye kere eluigwe n'ụwa, onye fụrụ ụmụ ya n'anya wee kpọkọba anyị n'ebe a n'anyasị ya. Ọ ngịnwa mere ihe anyị na-eme wee nwee isi, ngịnwa ka anyị na-enyekwa otuto. Anyị na-ekene gị etu isi wee duwe onye ọbụla, ndị si ebe dị anya n'ebe dị iche iche wee gbakọba ebe a n'anyasị ya. Onwere ihe mere ha anyị abịa ruo n'ebe a n'anyasị ya. Anyị na-ayọkwa gị Chineke ka ị nọnyere anyị n'ihe ọbụla anyị ga-eme n'ụbọchị taa, na ihe ọṅụṅụ na ihe oriri, ka ngị bụ Chineke were ọnọdụ. Mgbe anyị na-emechakwa na idurukwa anyị na be anyị dị iche iche, ọgụdị ndị ka na-abịa n'ụzọ ka idute ha ncha niile n'udo, ka
anyị kene gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ndewonu. Thank you, my brother. Biko, kwara de aka biko. Ọgbadịala. Biko, ndị niile nọ here again, I may recognize unu ndị nze na ọzọ, ndị chief, onye chiri ka o chiri ya eze biko, unu anwago. Anyị gara aga n'iru, ahụgo m unu biko ebe ọbụla unu ebe ọbụla unu nọ nọchie n'ike. Biko, a na-eji ohere a na-ekele men and women that came together and put this event together because ana m ekele ha kelechie ya ike. Usually all I okay mechi ha na-asị ndị mmadụ thank you, but I like to do this up front. I will organizing committee not here tonight because I would like to recognize each and every one of you. Actually, people don't want her because somebody can give somebody because unu wike unu ebibi ọtọ. Each of you know in honor with the Akake because I recognize you because of your fellow time and money will spend it day in day out, week after week. They need to make this event happen. Because no. Because quarter no one haka, kai quarter haka because chief funny. They one of them because quarter no haka because of your fellow who don't need to do here because kelemo no. Actually that one because actually this on your because you know who you are. Asmono, thank you so much. All right. Pico, DJ, give me some interlude, Pico. Let me get some few things together. Mastercraft on the beat. Go. It's a
Ladies and gentlemen, we are going to our next agenda, presentation of Kola Nut. Let me hand the microphone over to my co-MC, the one and only Ize, Dr. Solomon, Evangelist, everywhere, because what are they again? Who brought the Aka? Kaganiru, I know presentation of Kola Nut. Woman, get ready. All the saints get ready. Over to you. Cha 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 cha. Igbo clean war. Igbo clean war. Igbo clean war. Igbo clean war. Clean war. Clean war. They will. Who will go chita? Tell what go chani. Actually, is you. Ndiye yuku ni ibe. Umunne ndi woke ndi wanyi. Na ihe abu ihe Igbo. Because let's give Jesus a round of applause. Because I call him Jesus, I call him everybody. Yes. Most of us here went through all kinds of challenges with COVID, we survived it. Let's give Jesus a round of applause. Let's make some noise. Yes. All the things about Igbo you will see tonight. And I cannot stop until I ask you, please let's give a round of applause for this gentleman. Yeah, I got my nri, my mmanya, my hand eri, my hand arara, my hand angu, honey no, boku. Now Jesus. Yes. If you know that you're representing your state, the time has come. I got Soji. Because Colonial represents Abia State. Colonial represents Anambra State. Colonial represents the Anambra State. Yes. Because I will names, representing Abia State, Lawrence Ezeoji, Oka Obasi.
Joe Udochu. Ọ na-agba Udochu anọghị ebe a, anyị eweta onye ọzọ. Onye nke ọzọ bụ Anambra Steeti. Obi Ọgbatuwe. Aka metalụ. Biko bịanụ, anyị na-akpọ ụlọ ebe a. UK Obasi. Ọ nọ here. UK nọ here. Anambra. Obi Ọgbatuwe. Aka metalụ. Paul Ifediba na Alex Nole. Biko. Anambra, Enugu State. They represent Enugu State here because I will Dr. UKG Ago. Also, Dr. Isaac Ike, Chief John Sokeke, and Chief George Eze. They represent Enugu State because we are they represent Ebonyi State. They represent Ebonyi State. Chief Patrick Otom, Dr. Chima William. Igbo State. Nze Dr. Felix Wosu. Delta State. Delta State. Delta State. River State. I'm wearing Mazi Chinda Wami. Mazi Chinda Wami because onye cause of Godwin Mazi Dr. Godwin Nyenke. All right, because they want to not lighting up because I'm there. I am on Abia State. Can you do it? We're Anambra State, Enugu State, Ebonyi State, Delta State, Igbo State, River State. You put it. Delta. Where Delta not here? Okay, they are not here. We gotta move on. Hannah here. That's okay. Okay. Listen. Okay. Okay. What is it? You are going to check before we do. All right. Biko onye chief host anyị a ga-ebunye ya ọjụ o werezie ya obido site n'isi Alex Nnale chief ọzọ Alex enyikọ nwa were ya bunye Abia State to Anambra to Enugu to Ebonyi to Igbo, then to Rivers we give to our friends. We give to our friends. The order. When it comes to you, just all right. Right now, we are doing what we are supposed to do, ladies and gentlemen. Ebubutoji, ebubutoka. Ebubutoji, ebubutoka. Biko, okay. Ebubutoji, ebubutoka. The music. All right. Biko, kaikore nandi anilako. Let's give them a round of applause. They are representing the cardinal Igbo states. Hey! He was one way. He was one. Opportunity work on my judge for a one KJ. I want people to come.
Anambra kwenu, Imo kwenu, Abia kwenu, Ebonyi kwenu, Igbo kwenu, Enugu kwenu, Rivers kwenu, Delta kwenu, Igbo kwenu. Asị na-ebutu ọjị, na-ebute ọjị, ebute okwu. O nwere ebe anyị si wee bịa bụ ndị Igbo. Anyị nwere omenala, and ndị Igbo nọkọ a na-ajụ na onwe onye ruru n'ebe a. Omenala Igbo. And abụ m onye ruru. Onye ka anyị wee bụrụ ebe a wee bụrụ ọjị. Mana m ga-eburu ọjị wee bụ onye ka dị ndị
Hello. Ọjị na-eje ije. So ije ya ebido kịta ka ebugharị ọjị ka o ruo by state. Ọ ka o buru. Kedu ọjị Abịa? Abịa kwenu. Abịa kwezuonu. Ọjị abịago anyị ahụgo ya ahụ. Bitumi ya aka. Ebitule m aka aka ji fo wo. Bitumi ya aka. Oje du ga bia ka o. Oh, kane. Adi na paye ọjị ato neighboring state wa Anambra ọjị abịago. Anambra kachan! Ọjị abatakwa Anambra aka. Omenala Igbo. Metụkwata ọzọ. Dịka ebe si wee kwụrụ, etu esi wee nye ya na ọjị ya aga ije state by state. Ya na onye abanye ndị Enugu steeti, Ebonyi steeti n'aka. Ọjị erula Ebonyi aka. Ịma onye na-amara onye tọrọ ya ni abụrụ mmadụ. Egbuburu Ebonyi, gbuburu Abịa, egbuburu Enugu. Etu Ebonyi si pụta, Ebonyi ahụghị ọjị. Ndị Ebonyi, aga m eburu ọjị a bukworo ndị nwanne anyị nwoke ndị Enugu ka ha fụkwa ọjị. Ebonyi kweruo! Ndị Enugu n'ebe a kwenu. Mụnwa bụ ọzọ Ukedeje n'Ukehe. Ọjị erutego ndị Enugu aka, biko ka ndị nze chiefs ndị ọzọ nọchitere anya Enugu steeti fụ ọjị, biko ezi ugo onye Igbo n'ala Igbo. Biko anyị ahụchago ya bụ ọjị etu omenala be anyị si dị. Anyị ga-apaziri ọjị panye ndị agbata obi anyị ndị Imo steeti called Delta State. Thank you. Oke anaghị ehi onye ọbụla. Anyị na-eme sure na ndị ọbụla wetara oke ha. Ndị Delta biko ha ji Nigerian Airways na-abịa, moto ha kwụsịrị n'ụzọ. So biko unu ewere iwe. Ọ mụ na-represent ndị Delta. Unu bịa biko ebe a ga-enye m, aga m etinye n'akpa m n'aha Jizọs. Ka m gazie n'iru. Igbo steeti kelenu. Igbo steeti kelenu. Kelezuonu. Biko Imo steeti ndị chiri echichi aka idum nọ n'ọjị. Ọjị eruola anyị aka. Ndị nze na ọzọ ọwụ na ọjị anyị ga-ewerekwa ọjị were nye onye agbata obi anyị wụ Rivers steeti. Ndewonu. Biko aga m eburukwe ọjị a bughachi ọzọ enyikpọ nwa ka o bunyezie the rightful representative by onye eze Ami Igbo Prince Ike Nwosu. Biko ka anyị kọrọ Jizọs aka everybody. Ndị anyị ekele m ụlọ.
Asị na agbara m ka unu si wee arrange ịwa ọjị. Ezugbo ọyịba mụ anyị were aka ọjị nke m. So igwe na-represent obodo m just ka ntị ekwu before na ndị Igbo nọkọ ebe ọbụla ma ndị ọha na eze onye nri na-awa ọjị ndabụ m onye nri mana ọjị nụwa ebitugo m ya aka m ga-ebutuli ebunye ike ịwa Igbo anyị ezukọọla ebe ọrụ Igbo bịara ọjị na-apụta ọjị pụta ọrụ isi Igbo ndị bịara abịa ọgbakọ a na-eme na ihe eruole anyị ga-awa ọjị a onye ọbụla nwetara ọjị enwere nwanne nwoke ebe a ijele Enugwu ugwu dị n'ụmụ nri ijele na ọjị bite ọjị aka ndị Igbo ekele ime unu ịma na onwere ibe dịka ya ibe mere ọfụma ọ na-abụ o nwere etu esi gbaba ọsọ asịsị ga nata azụ ka emezie nye ka o were etu ọsọpụzi ndụ ya na nna emetụ ọjị aka maka na ụmụ nwa ndri ijele Enugwu ukwu n'ụmụ ndri na-ekwu ijele igwe were anya ọjị biko ọ ihe nọ n'iwu ọjị onweghị nsogbu nọ n'ime ya biko ana m ewere ọjị a na-akpọku Chukwu ọbịa Chukwu anyị wee eze anyị eze ama ama eze Chukwu ala Igbo ndị ichie anyị niile ala anyị niile a na-awa ọjị a na-agba ala n'elu si ya bịa chekwaba anyị ihe anyị bịara wa obodo anyị bịara n'ime ya anyị na-akpọpụkwu ndị nwe obodo si ha bịata ebe a bịa were ọjị anyị na-agọzi ọjị a n'aha ala Igbo niile ebe niile ndị Igbo nọ ọjị anyị na-agọzi ugbu a n'isi ha niile ma ndị nke nọ n'Akwa Igbo ma ndị nke nọ na Equatorial Guinea Igbo niile na ebe niile anyị na-agawa ọjị a taa n'aha ha na Chineke ihe anyị bere ebe a maka ọdịmma anyị ọdịmma ka anyị ga-eji ala ihe anyị kwuru bịa ebe a wụ ịdị mmezi obodo anyị na ime ezinụlọ anyị ka ọ gaa n'ihu ezinụlọ anyị ga-aga n'ihu anyị na-arịọkwa mgbe anyị ga na-ata ọjị a anyị ga na-ata ya n'ahụ isi ike anyị ga na-atakwa ya mgbe anyị na-ewere ya anya na-aba anyị n'ahụ Chineke ga na-agọzi anyị na ya onye ọbụla tọrọ ọjị Chineke ga-agọzi ya otu anyị siri bịakwa n'ebe a bụ ime ọgbakọ maka omenala Igbo mgbe ọzọ anyị ga-eme ya oge mgbe anwụ na-acha anyị nọrọ n'etiti anwụ mee ya ebe a nọ n'ezi ka ndị mmadụ hụzie anyị ahụzie anyị agaghị eme ya ebe akpachiri akpachi nke anyị na-ekpe agba ọjị anyị na-ata mgbe anyị ga-aga ya next year ebe na field ebe anyị ga na-eme ya ọ ga-akarị nke a
anyị na-asịkwa ndị ala anyị niile n'ebe a Chineke ga na-echebe anyị wepụrụ anyị nrịanrịa ụmụ anyị bịara ebe a ụmụ anyị mụrụ ebe a ma ndị nke bịara abịa anyị na-asị Chineke ga-agọzi ha ka ha sorokwa na-erite ihe ọma nke nọ n'ala a ihe anyị bịara ebe a ka anyị were ihe ọma anyị na-echetakwa ndị anyị nọ n'ụlọ anyị sị Chineke gọzie anyị Chukwu abịa ma nara anyị kelee na mbuli elu ise cha Igbo kelenuo biko unu eweli iwe o nwere nwanne anyị eze elect kwesịkwara ịnọ ebe a with us ma o nwere ihe dapụtara nụ as we speak now o nidere ekpere anyị niile so ọ ilu ka m tụrụ ọ ga-adịrị onye ihu mmadụ onye azụ mmanụ aha Jizọs okay. UK ọbasi elebi nọ bịa biko bịa Anambra State kedu onye nwere iwaji Chief Paul Iberiba biko bịa Owele biko bịa kunu wara anyị ji Ebonyi State, Chief Plateau Voter. Enugu State, Chief Ezugo. Delta State, because when you Delta, plane of Orlando Bay. Okay, it's running behind. I'm like to hear that run behind. Because you the men run behind, and I had Jesus. Because ladies and gentlemen, diaspora since August, September, October, so I na agbaji onye ọbụla nọ ebe a ga-eririri ji n'abalị a ya na iri ji ị ga-akwụ anyị ụgwọ ya onye ọbụla ga-eri ji ihe eri ji gị rie ede onye na-eri ji eri ede onye na-erighị ji ya eri ede River State Wame Chinda come and represent your state to my brother. Ya can represent yeah. Unu ga-ahụ na anyị na ha agbalịla biko a na-akụkọ aka n'ebe a ọ dịghị easy put in here together within the scope of time anyị nwere and it's becoming very successful. Ọ dịghị easy
Biko nye ndị ọzọ nye ha. Prince, Ike Wosu Kerebino, Onyeze. Ladies and gentlemen, the ceremonial cutting of the yam. The symbolism of this, for those who don't know, is that tutundi morieji aga wariri gozi ala, gozi elu, gozi ndi koroji, gozi ndi korede. Maka afọ ọzọ na-abịa abịa. Biko ka anyị kọrọ Jesus aka. Let's give Jesus a round of applause. Yes, what we are now, I call Jesus aka. Jesus only na-akọ ọjị. This time around, I gave video from Abia State. Oh, to Nesha Waji, where Kenke. Over to you. All right. Okay. Over to you. Over to you, sir. Igbo. Okay, eruole mgbe anyị ji ihe anyị kwuru bịa nga taa. Asụ ihe kwuru ewe akpọ mkpu n'ala ya. Anyị ga-abịa wụọ ọjị ya iji Igbo niile, ji ụwa niile na ihe Igbo eji mara Igbo wụ ji. Ji akwụ ihe bịara abịa. Ọ bịara abịa ihe anyị na-eri wụ ji. Rice bịara abịa. Ihe ndị ụfọdụ anyị na-eri bịara abịa. Ma ezigbo ihe wụrụ Igbo wụ ji. Akọkwanụ ji. Ọ ihe eji ama mmadụ. Ọ ihe eji ama anyị wụ ọgaranya. Ọba ji gị. Olee otu ọba ji gị ha? N'ihi oge na-aga, aga m awa ji nụ, ama m awa ji nụ. Okay, anyị na-eke onye si anyị wụọ ọjị a, awa ji a. Chief King George Ifora. Okay, Amen. I kelere gị. Biko anyị kelere gị otu isi mee ka ji a rute anyị. Anyị ga-awakwana ya, anyị ga-eso anyị taa ya, ọ ga-arụ mma n'ahụ. Anyị na-awa ji nụ taa. Anyị mụgo ihe niile nkenke. Anyị na-awa ya n'aha Chukwu Obiama. Anyị ga-eri ji nụ sokwanụ ala Igbo, ụmụ Igbo niile na taa site n'abalị na onye ọbụla riwe ji. Ihe anyị na-eri bụ ji ọhụrụ. Anyị ga-erikweni ya. Anyị ga-erikweni ya. Anyị ga-eri ya n'Eke, rie ya n'Orie,
rie ya n'afọ riekwe ya na nkwọ anyị na-ewa ji na onye nwaanyị gọzie anyị rie ya n'udo. ngwa Abia-kwezolo, on behalf of Abia, I na-agwa ji a, for Ndụaka. Anambra. Igbo mma mmanụ, Igbo ekene m unu, ndị Anambra na-awa ji kịta. Obi dị m ọcha na ndị Anambra na ndị Igbo kwe ka m bịa bịawa ọfa ji mụ afili nọ anọ biko daalụnụ. Anyị ga-awa ji a, ọ ga-adịla anyị mma na Eke, dịla anyị mma n'Oye, dịla anyị mma n'Afọ, dịla anyị mma na Nkwọ. Arụ a ma mma mana arụ ọzọ ga-aka mbeda, biko ọ ga-adịla onye ọbụla mma. Arụ ọzọ anyị ga-enwe more than this year. Ekenekwa m ụlọ ama awa ji a n'afọ ndị Anambra na Igbo niile n'afọ Jizọs, amen. Biko ndị ọbịa ewerela ji ịtụkwasị ọnụ okwu na ihe nwanne m nwoke kwuru here. Aga m asị biko Eke ketere ndị Igbo ihe ọma, kepụrụ ha ihe ọjọọ. Nkwọ kwatara ndị Igbo ihe ọma, kwapụrụ ha ihe ọjọọ. Orie ketere ndị Igbo ihe ọma, wepụrụ ha ihe ọjọọ. Afọ fọtara ndị Igbo ihe ọma, kwafụrụ ha ihe ọjọọ. Ihe anyị na-ayọ n'aha Jizọs Kraịst onye nwe anyị, amen. Biko ịwa ji elota na ndị Enugu aka. Mụ bụ Chief Jones Okeke na-awa ji on behalf of ndị Enugu. So biko asị m ka ndị Igbo na-echetakwa na Enugu steeti bụ isi gọọmenti ndị Igbo. Biko ndị Enugu nọ ebe a, anyị na-ekene unu. Ndị Igbo niile anyị na-ekene unu. Biko ọ ga-adịrị anyị mma na Eke, ọ ga-adịrị ndị Igbo mma na Orie, dịrị anyị mma na Afọ, dịkwara anyị mma na Nkwọ. Anyị si biko Igbo niile ga-aga n'ihu, anyị ga-eme ife dịka mba si eme ife. Ọ ya bụ na gaba n'ihu n'afọ ọzọ anyị ncha ga-agbakọ ọnụ wee mee ya bụ ịwa ji ka ọ bara anyị. Biko anyị na-ekene unu. Yes, biko Enugu awanụ ji o, anyị ga-eli ọ ga-abara anyị. Thank you. Biko onye ọrụ hụrụ ebe a, aha ya wee Eze Ji n'ala Igbo. Onye na-akọ ji na-enweta ji bụ Eze Ji. Mụ na ya abụọ na-erepresent ndị Delta steeti. O nwere ego a ga-enye anyị abụọ ga-ekeri ihe. Ndị Delta steeti, unu chọọ ego unu bịa n'ụlọ Eze Ji, unu abịara n'ụlọ m. Eze Ji anyị ga-esekọta Igbo ekele m, Igbo zọnụ. Ụbọchị nke taa ụbọchị a na-awa ji. Mụ onwe m n'ebe a wee Eze Ji Lawrence Chibeze Nwosogwu, ọmụ ya Abia steeti, but na-anọchite anya ya ndị Ebonyi taa. Ndị Delta ka m wetara ha gwara ha ji. Jee na-awa maka ịdị mma nke anyị. Onye anyị na-eme n'obodo anyị, ihe na-abara anyị uru tupu erie ji. Ndị Eze Ji na-epu ụzọ waa ji, ha wachaa ji abịa nye ya ọhaneze, ha ewerezie ribezie. Ụbọchị nke taa m na-awa ji n'aha ndị Igbo, n'aha ndị Delta. Ndewo. Eze Ji
ịgbalịala biko ego ahụ a ga-enye mụ na gị abụọ ndị delta chọọ nke ha ga-abịa n'ụlọ ịbịa kọlekta biko. Imo steeti kelenu, Imo steeti rienu, Imo steeti ṅụọnụ. Ndewonu. Aha m wụ Dr. Nze Dr. Felix Wosu. Awụ m onye ama Igbo. Onye ọbụla nọ nga-ekwuola ebe o si. Ama Igbo nwekwa ekiti Igbo niile. Onye anyị ji aza ama ndị Igbo. So onye na-enye ọnụ history, anyị nwekwa history toro ogologo. Biko n'egbughị oge aga m agwa ndị Imo steeti ọjị. Anyị sị ọ ga-adịrị anyị mma n'oke, ọ ga-adịrị anyị mma n'orie, dịrị anyị mma n'afọ, dịrị anyị mma na nkwọ, ka anyị ga-awa ji ahụike na ahụ ọma. Ndewonu. The last but not the least, one of the areas na Nigeria na ala Igbo, natural resources, our River State, precisely in the Ikwere, Chinda, Wami Wumwana Iwoke. I was very, very happy to only be associated now. Obiaga Waji is going to cut the yam now because we put in yes. Yeah, go with it. Wajia. Oh, Nukum mother. But the way you can do I'll say, Anna, hey, Poka. Banze bakuga ikono haba. Mbongo ra karma bia bele ka. Bakanna no mai me akanna le ga. O ha miru so obuno. Hamid. Hamaka Pambra. Bo. Opposition Olu. Oishna na kandu and make out. Because interpretation Peter Obi must win. All you want to pull you here. That's interpretation of Kwezoku. Yes. No, I'm just kidding. Please. Very important correction. I've always had to ask Ikwere. Our original name is Igbo. The name Ikwere came up during the negotiation between our people and Mr. Hako's representatives, led by Captain Woodman, a British naval officer. And during the intimidation, when they were forcing the natives to sell their land, what is today Port Harcourt. Then those old men say, because they were overwhelmed, they said, Akoni. And the way it sounded to the British people was Ikwere. And if you notice, listen, so that they stop calling us Ikwere. If you notice, all the communities that live in the coastal area, they suffered that. If you call a typical Asabama, he will correct you and he will say, I'm from Ahaba. The people they call God, their original name is
the money. The people we call brass, it was when British came and the brass people were saying, Barasi, meaning leave us alone. And the way it sounded to them is brass. Okay, so our original name is Igbo. Just like an Ahabaman will correct you when you call Please give me a round of applause, ladies and gentlemen, for the correction. We love you. Thank you. All the people that are here, Kwame, you can go, starting from King George and the Queen. We want you to come up to the podium. We're going upstairs. Please. Yeah. Abu ndioma, wele ndibude njemano, ndioma, wele ndibude mujemano, ndioma, wele ndibude mujemano, ndioma. Because if you need change, the roll of change is somewhere here. Where's the below the change? Right here, please. Ladies and gentlemen, we don't change. I will Bank of America here. We'll change back here because we don't change. Because they will change. That's was a man. Because they will change here. Because actually here because before my Africa, our wonderful children will be able to entertain this evening. Because
Thank you. Because Igbo unites. Igbo unites. Because you come and check on the other presentation. Igbo unite. Because of the young men and young women. Piano, hurry up. Let's go. Igbo unite. You are next on our list. Because come in here. Oh, but we're going to all right. Igbo Unite, are we ready? Come on, let's go, guys. All right, Igbo Unite, Igbo Unite. Young man. Yeah. Okay. Do what you gotta do. This is the next generation. The young shall grow. These are the people that will take over eventually from us. Because we can showcase here. Whenever we have an opportunity to showcase our children, especially in the side culture, all the very necessary that we do that. Thank you. All right, Igbo Unite, over to you. Igbo Kwenu. Igbo Kwenu. Kwezwolo. Anyị na-eke n'ụlọ afọ mbụ Dr. Obinna Nzekwe mụnwa bụ Cultural Awareness Chair UIULA nke bụ Igbo Unite. Ndị a bụ ndị so onye abụ onye bụ chi onye nwa president anyị treasurer anyị nọkwa ebe a Faith Hazonwu Emeka n'ebe a ka Emmanuel bụ secretary anyị na ndị ọzọ nke a bụ Emmanuel Osakwe n'ile anya maka mentoring Ugo n'anya maka events. Ebe a n'anya ife a bụ flyer anyị sọsọ ife anyị bịa ebe a ime bụ ka anyị kọwara ụnụ ife anyị na-eme. Ife anyị na-eme bụ iweta ohere ndị be anyị ka ha na-amụta ma asụsụ Igbo ma omenala n'ihe ọbụla gbasara ndị be anyị na-enyekwa aka ka anyị na-amata onwe anyị. N'ebe a bụ Los Angeles anyị zuru 200. Mana na USA enwe 13 chapters. Se nwe nke nọ na Atlanta, nwe nke nọ na Houston, nwe nke nọ na Tri-State, nke a bụ New York, Connecticut na New Jersey na ebe ndị ọzọ. N'afọ a anyị nwere annual conference anyị na DMV nke a bụ Washington DC. N'afọ na-abịanụ ebe a ga-eme ya bụ na Oakland, banye ebe a. Ya bụ nọ anyị nwa na ndị nọ na Bay Area ga-elekọta anyị. N'afọ a na sọma ife anyị mee bụ ka anyị nyere ndị be anyị aka ka ha na-amụta asụsụ Igbo. Nke a bụ ma ndị na-amụta amụta ma ndị dịka mụnwa masị. Mana n'afọ a sọ ihe m mere bụ ị na-amụ inu Igbo proverbs. Ya bụ mme njụọ dee biko kọwara m ihe a ọ kọwara m ya otu a ka ọ dị. So ife a taa ife anyị chọrọ bụ ka ụnụ ụmụ ụnụ ọ bụrụ na fa nọ n'ebe a na Los Angeles biko ọ bụrụ na fa si ụnụ na fa chọrọ ije ihe ọwụna bụ ihe ime Igbo Unite biko kwenu ka fa jee. Ọ bụrụkwa na fa ha nọ New York, New Jersey ma ebe ndị ọzọ nwee ike amanụ m so nwee ike ebe a ka a na-arụ ọrụ ma ọ bụ agụmakwụkwọ biko nyenu fefe. Anyị nwa n'ebe a n'afọ na-abịanụ anyị nwegasị ọtụtụ ife anyị chọrọ ime
So when can I feed the future? Yeah, bo inye aka ka dịka n'afọ biko si je ọya ka ọ na-egosi anyị ga-eje n'ọfaneji na-abụdị na Anambra steeti jee ebe ha kegasị ụmụ ihe dị iche iche. N'afọ na-abịanụ anyị na-achọkwa imegasị ụmụ ihe lekchọ. Anyị na-achọ ihe bịagwa anyị okwu ihe gbasara omenala nze na ọzọ na ihe ndị ọzọ. Anyị na-asị unu daalụ nụrụ nne. Obi dị anyị mma ka anyị si bịa nyere aka na mmemme a. Anyị na-asịkwa unu n'afọ na-abịanụ anyị nọ nke ọnwụrụ unu chọọ meenụ ka anyị marụ. Anyị na-asịkwa anyị kpọọ unu oke biko zaa anyị daalụ nụ. Ndewo. Ahambu Amarachi. We're going to Nigeria this December. We need help. We need your help. We're feeding the future. There are people in Anambra, there are people in Abia, there are people in Boni. They need your help. Please, we're going to give your flyers. Take the flyers. And we have a QR code here. Use the QR code, send donations. We've been doing this every year successfully. We have pictures. Look at the pictures. We're doing it every year. We have proof. We're going to help the youth. Please help us. Thank you. Cha. Imo Kereno. Abia Kereno. Anambra Kereno. Enugu Kereno. Ebonyi Kereno. Ndi bo mama no. Goye 3-0. Asina ni sino na be ma we be gene. Wala ma. Se kelele mo no. Ihe ono horo wo mo no. That's right. Umu Igbo. Known as Los Angeles, California, United States of America. So I say Kaibia, Makaima, Ezru came, he on the name, oh, I want one engine, oh, I get continue born of washing. So I say, go no quadri, on your room, oh, my heart, Yako Potasha, every much time with mentors. Yotola, the doctor, the barrister, ndị aka ọrụ juru eju. So anyị ji otu obi na-eme na gịnị na-ebi enwere onye ga-ata nwanne ya dọwashi. So biko nụ ihe anyị ji QR code onye ọbụla ị hụrụ UIULA ịjọ ya n'otu esi aba ele ihe anyị na-eme ụmụazị 21 to 40 years you belong here iwuru onye Igbo ma round ọ bụ ihe Chimamanda Adichie kwuru. Also through identity all my wogene tribe. All ndị Igbo ka anyị before ndị ọcha abịa, before ndị Christian abịa, omenala nọ. Before ndị ọcha abịa sị na anyị wụ ndị Igbo. Before asị wo Igbo ọwụ ndị Igbo ka anyị ọwashi nọ. So biko nụ onye zara aha zaa na aha nna ya efuru ọwụda ajọ ahụ ka ọ zara ọwashi. So biko nụ ọ na-akpọtara anyị ụmụazị anyị. Nke a efuru n'aha Jizọs. Ndewo nụ. Biko kwado ha aka. Ụmụ Igbo unite, kwado ha aka. Ụlọ ahụrụ ya ụmụnne m ụmụnna, ụlọ ahụrụ ya mere ya n'abalị a. You do not need to be told. Biko ekele m ụlọ. Biko ebe a nọ ya, ọ bụ nwaanyị ọzọ nkọta akụrụ anya akụkọ ahịa awụ maazị atakata. O sikwara sị n'uche na-apụta ka ọ bịakọrọ anyị akụkọ ihe nụrụ akụkọ storytelling maazị akataka ụzọ Chukwu nọbịa biko kwere m ya ka ọ na-apụta chọrọ m oche student ọ bụrụkwa kwekwe ụzọ ngwanụ na kọrọ ya akụkọ che Igbo bụrụ m ekele m unu Nigeria ekele m unu obodo anyị na n'ime USA ekele m unu
ifemerembe bodike ụbọchị ọ ga-achọwanụ dikenu Igbo ga-adị ndị ala anyị ekele m nnụ aha m bụ agụ ụzọ atakata elo okwu ndị a si n'okumeko dị n'Igbo TV eruo nnụ ntị nke a ka m bụrụ bịa n'ụbọchị nke taa. Onye isi obodo anyị, onye isi ndị Igbo nọ na USA a na-akpọ Chief Maazị Ọdịnyịnya na amaokpe dị ihe gbasara alụkwaghịm di na nwunye ka o nwee ike ịga ezumike ọnwụ ezezi. Onye isi ụkọchukwu St. Achara Catholic Church na amaokpe laayọ ndị mmadụ ka ha nwee ike ịma ụdịrị aha ha na-akpọ di nwere anyị. Ndị ala anyị mgbe ga-enụ ntị tụyepụ nụ ntị tụyepụ kwụyepụ ma tie ya n'ala ka nọ n'ofu oke osi gaa. Onye isi obodo anyị ndị Igbo nọ na USA na-ayọ ka ndị nna nna nwee ike ime ka nye gbasara alụkwaghịm nwee ike ịga ezumike nke ọnwụ ezezi. Ọ gara n'ihu na-ama okpe na-akọrọ anyị na nye gbasara alụkwaghịm di na nwunye apụọla nke ukwuu. Ọsọ anyị na mbụ na nwaanyị sinye akpụ n'ọkụ akpụ na-agbọ nye ọnọgbọwụ ndụ dị m ndụ ụmụ m, mana ugbu a nwaanyị sinye farina akpọ nye ndị oyibo na-akpọ ya ma owuwe ite ọlọgbọ alụkwaghịm. Ọ gara n'ihu na-akọwa otu dị iche iche juru n'obodo bụ USA dịgbakwa ọkụ na Atlanta, adịkwaghịm na Texas, onye bude na California. Ọ gara n'ihu ụlọ anyị ụmụ nwoke ka ha nwee ike nye ha ji eburu nwoke eriri ma tụnyepụ ya n'osimiri Jordan n'ihi na nye na-eme adịla nsogbu. Ọ gakwa n'ihu ụlọ anyị ndị nna nna anyị na ụmụaka nne na nna zụrụ na ha na-aba uru nke ọma. Onye isi ụkọchukwu St. Achara Catholic Church na amaokpe n'ihi na aha na-akpọ di nwanne anyị ọ dịgo nso ọ bụghị ibu. Ọ gaa n'ihu na-akọwara anyị na ndị na-eme njọ agbakọtago ichegharị n'ihi na nye na-atụ ha ụjọ awụdị ịga ọkụ mmụọ, mana ọ bụ otu ndị Catholic Church asị ebebe. Ọ gara n'ihu na-akọwa na ndị ogbenye ụdịrị aha ha na-akpọ di nwanne anyị ọ dị iche. Anụ a na-agba egbe ọlọta ga n'otu di nwanne anyị na-asị na agba n'anya egbe agba na egbe akpọgọ nwụne anwụ. Ọ hapụrụ ụzọ si mpio di nwanne anyị na-ayọzi ya ọ bụ onye osi na-esi mpio elenye agaghị agara ụzọ si mpio. Nke ọzọ na-ewekwa iwe wu dị ụmụ ndị ugbo ogbenye ọ dị ndị di ha nwụrụ anwụ ya were ayọni ọ bụ na ụmụ ọnụ n'ụgụ maọbụ ụmụ ndị ọbara na-agbala obi agụlani elenye ya ji di ndị nwụrụ anwụ eme ọ bụ ya ọ bụ di gburu ha. Onye ụkọchukwu gakwa n'ihu na-ayọ ka enwee ike ịdịla akpọ di nwanne anyị ezigbo aha, ka agakwa n'ihu na-asị ọ bụrụgbadị udo dịrị di nwanne anyị na ọ ga-ọka mma dana ịdịla akpọ ya aha niile a. Ndị be anyị otu aka ọha m n'ọnụ n'ụbọchị nke taa, onye nọ na n'ụlọ ya bụ Maazị Agụzọ Atakata Elo, ka ọ dị n'ụbọchị ọzọ. All right, because we can do better than that. Because no, the part we want to show the Igbo, that right storytelling. Because all of them, thank you so much. As long as you didn't country the man, you didn't know, pharmacy students. Because Group 1, the women, if you like Group 1, dance
Dancing group 1, please assemble in the back. Because Ghana Nazo, even on group 1, I have 2 dances for a while. Only one man in my group 1 because you're outside right now. Okay, DJ, go ahead.
na-eme ọgbanụ ụdị enyi na-eme ọ bụkwa enyi ga-elite ihe maọbụ ka eweta ka elie abụga isetibe akị ma afọ nwaanyị batara ngwongwo nsikwa abụga isetibe akị ma afọ nwaanyị batara ngwongwo ịmụkwa n'ụgbọ mmiri igbo abịa omebi ji mmemme mmọnwụ mbọsị njelụ n'ụlọ ọgwụ wee lue n'ụlọ ọgwụ onye ga-ele ọgwụ wee nyebe anyị mmanya wee mebe n'ụlọ ọgwụ. Biko, come and get the change right now. All right, the music programmers, let's give them a round of applause because they're doing a fantastic job. Brother Ike and Brother Jasper. Now, Jesus. Yes, we have another Hollywood star in our midst, and sometime today we're going to have her come on and say something, probably give us a song. We're hoping for that. Now, the ladies, let's give the ladies a round of applause. I know you're eating. Please, give them a round of applause. They're ready to come. Get your change. Over to you. My dog. She has perfected her acts here in Los Angeles, in Nigeria, even in heaven. Now Jesus. Her spiritual credit is too high. We are talking about Dr. Calista is in Konya. Because she's go over to you there. Princess Divine Connection. Thank you. N'ụbọchị akala aka eluigwe kwanụ ọ dịgala ibe n'igbo bịa keneli n'ụbọchị akala aka eluigwe ịmana aka nne kwara aka ekpe kwa aka nne aka na abụ wee dị n'ọtọ ọjụgo nwaanyị lele ịnọdịkwa ọjụgo biko bịawara egwu n'ụbọchị akala aka na eluigwe kwanụ ịmana okirikiri ka a na-agba ọkpọ ose na adị ala elu ya elu ịmana nkirikiri ka a na-ekiri obodo na-ejiri edodo enyi ozu ọjụgo nwaanyị lee ịnọdịkwa ya ndị mmadụ na-akpọrọ ọjụ ndị mmadụ na-akpọrọ ọjụ ọkpọrọ nganga nwaanyị ka a na-ekwu maka nganga nwaanyị nne nna ọmaka ọkụ siri mee ịnọdịkwa ya ọgbaji oji gbọrọ ndị Igbo si ndị Igbo gbakọta ọnụ ka anyị mee nụ nwanne ụmụ nwaanyị Los Angeles wetara ha n'ọkpa gị n'azụ nganga nwaanyị biko ịnọdịkwa ya ọkụ mere nwata biko were ya ga-aba nweta na maka ụka ị na-eme egwu gị bụ egwu ọmalite ọkpọnọkụ mmadụ aka ka nwere ihe a mara eme eme ọkwana ihe a mụrụ amụ ka na ife agbọrọ ada agbọ ụmụ nwaanyị Los Angeles biko bịa gbara egwu n'ife akara aka erugo kpe ọkụ siri mee ọjụgo biko bịa were ya nwayọ egwu gị erugo kpe ọmọdé biko gbanye tiri ihe zelu ma delu n'uju egwu anyị ebidosia
si mara they will take you in the meantime here is entertainment mmanwụ na-abịa egwu na-abịa because remember Black Friday I ga-eje hụ our brother Tony Howell Black Friday remember right here I ga-abịa hụ our brother Tony Howell. Ladies and gentlemen, please, can I have your attention at this point in time? Because Obonino here, and obviously you saw Igbo, because Obonino, put your hands together for yourselves. Distinguished ladies and gentlemen, and when the Anambra here, because Obonandi Anambra not here, Obonino, Polo Moyaka, because all the Anambarians, the Anambra not here, because Polo Moyaka. And at this point in time, I have moto neje nugu 042 because obune when die nugu neba because obune no kwolo nwe yaka. Ndie nugu because kwolo nwe yaka. Because obune igbo onye nugu ani na enjoy ya bache nugu na enjoy yo be nugu because kwolo nwe yaka obune no. Because obune neba odika ga si no nwe ko wade because jebe ni Imo State ebe na nwa nwole. Biko ọbụna Igbo onye Imo State and ịnọ here biko kwụọla onwe ya aka ndị Imo State niile na-ebe a kwụọla onwe ya aka ọnụ nwa na-eme obi anwụlị ya na-adị n'ala Igbo daalụnụ biko ọbụkwa na ịnọ here ọbụna Igbo onye Ebonyi biko ka anyị note na anyị Ebonyi bụ anyị Chukwunna gọziri agọzi na anyị Ebonyi ka a na-akọ rice na the same anyị afọ ka simenti dị biko ọbụna Igbo onye Ebonyi biko kwụọla onwe ya aka biko ọbụna Igbo onye Delta State ihe onye Ejọkọkụ biko ebe ọbụla ị nọ kwụọlụ ndị Delta State aka daalụnụ ọbụna Igbo onye Rivers ndị mba mmiri onye Ikwere onye Echika ahụ elele mma biko ọbụna ị nọ ebe a na ịlaiki ndị Rivers State bụ ndị Igbo biko kwụọlụ onwe ya aka because I know our brothers no kwa Benue State Igbo because once again because follow me about the Benue State Igbo aka because dalono because ọbụna nkwụsị ụgwọ ọbụna ma kpọrọ ndị Abịa ịgba na nsogbu a because ndị Abịa steeti niile na-ebe ekene unu because follow unu n'aka ebe ọbụla unu nọ ọbụna ịbụ onye Abịa steeti ndị Ụmụahịa biko kwụọla onwe ya aka daalụnụ sọ ọ bụzia na ịbụ onye Anambra ndị Obi Iweka ndị Obosi biko ebe ọbụla ị nọ ịbụrụ onye Anambra biko kwụọla onwe ya aka unu na-eme ọfụma biko a na-ekele onye Igbo niile n'ebe a. And at this point in time, we can use Igbo so that our children now can know what it means. Because our country because they must be ready now. Because I'm going to talk against your home. Because una talk and call Unaika. Obu talk and call Unaika because call Unomaka. I can't get the council of water or seal because Column Maka, not a Macan, because open Nacolomaka, even got my mother, Manilo, because Column Maka, Dalono, and naked on Janin Neva. When I saw Janin Neva, Maloma, wine in Neva, Maloma, walking in Neva, the Kita Mokanadi, as now walking up on Mokaria, and walking in Neva. Chapolata, wine in the neighbor, where Bolivia and let alone Janine. Make an apple Mwakanine never, all Mwaka be for to do that you will go. And not from the future of Igbo, because Obona wine never, because Polo Moyaka. Obona wine never, because Polo Moyaka. I really want to appreciate each and every one of you that you know here, even the people Rika. I can't check on you because on a somewhat for belly. So the kind of living in our money now, because just TNT in my car, you will meet the way what here. If I'm not colonel of the government, one man I fear will come because no, but no broken can things fall apart. Oh, I fear will come or give him a local.
Okonkwo nọrọ onwe ya ụkọchukwu bịa ụkọchukwu onye ọcha bịa si kedu afịa ọsị na afịa bụ Okonkwo. Ụkọchukwu wee sị ya hei kedụzi ka ị ga-esi na-azụ Okonkwo n'ụwa kịta ọ bụ onye Igbo ka ọ na-agụ ife ahụ. Ụkọchukwu wee sị ya na tata na afọ ya bụrụ ozi Okonkwo na afọ anyị ga-abụ gịnị Charles. Okonkwo sị ya na nsogbu adịrị ya. Okonkwo sị ọkwa Charles ọ sị anya nye na nsogbu adịrị ya. A na-aga n'iru emesịa Chukwunna gọzie Okonkwo nwunye mụ ejima. Biko ọ bụ na ịbụ ejima ebe a biko pụọla onwe ya aka. Ọ bụ na ịmụla ejima ebe a biko pụọla onwe ya aka. Chukwunna wee gọzie nye ọmụ ejima. Ọ mụzie ejima ụkọchukwu onye ọcha wee sị anya na ebe ọ bụ na nwunye ịmụla ejima na ị ga-eji efi wee bịa kenee Chukwu. Ọkwụnna n'ife m na-ekwu na ị ga-eji efi wee mee gịnị wee bịa kenee Chukwu. Okonkwo na-esi onwe ya anya ebe ka ọ debele efi o nwere o wee sị ụkọchukwu na nsogbu adịrị ya na ọ bụ na ọ ga-eji efi bịa na nye ọ bụ ụkọchukwu kaba arụ mee gịnị bịa n'ụlọ ka ọ kpụlụ dị efi. Ụkọchukwu sị ya na nsogbu adịrị ya. Mana ọ dị ụkọchukwu chenjila afịa from Okonkwo to Charles. Gịnị ka ụkọchukwu mee? Ụkọchukwu welu mmiri mee ya gịnị fee ya n'iru si ya tata na echenji ama afa yi from gịnị Okonkwo to Charles. Ọ sị ya na nsogbu adịrị ya. A wee kanye ụkọchukwu wee dulu ndị ụka wee bịa. O lutezie na biye nwunye na-asị ya nna m ukwu hei kedụzi ebe efi dị? Ọ sị ya nwunye m enye na onwe ya nsogbu enyekwa na onwe ya nsogbu. O wee dulu ụkọchukwu wit nwunye na ndị niile bịanụ ndị obodo wee jebe n'azụ ụlọ siba n'ebe a ka ọ dọbala efi. Na-egezi ntị ka amalụ ebe mkpọtụ efi dị afụrọ. Ọ gịnị mezi? Okonkwo wee lu ebe a kpọọ nwunye si ya kute m mmiri. Nwunye ekutelie mmiri. O wee bụ na ọnwa ọkụkọ ọ debele ebe a. O wee welu mmiri a wee mee gịnị fee anya bụ ọkụkọ wee si ọkụkọ na ibu ọzịkwa ọkụkọ na ibuzi efi ka ndị ụka bụla efi. Distinguished ladies and gentlemen, biko ọ bụ na a na-akụ aka ebe a biko kwụbala onwe ya aka kwụbala onwe ya aka. Daalụnụ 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 biko. Master Azuwike, the future generation, ladies and gentlemen. Kwara aka biko. MC Azu, thank you my brother, thank you. Ngwado nzem ọ dị ka ihe chibere n'ọkụ agbọwala ọ dị ka ọ dịgo ready ngwado biko kpọpụta ya ka anyị na-aga n'iru. Ladies and gentlemen, an honorable that does not need any introduction. Ladies and gentlemen, you got to help me to welcome to the podium the one and only Gyrate Master of the world, the originator of Gyrate generation. 31 week is in the house. 31 week is in the house. And honorable with honorable respect. Because Konagan, if they don't clap, don't clap. Konagan, 31 week is in the house. The Gyrate Foundation. Igbo kwenu. Chacha Igbo kwenu. Igbo kwezuenu. Mmanya gode. If mmanya no dey, yawa gode. If yawa no dey, kasala gode. When trouble come your way, everybody run away. When money come your way, everybody busy body. When yawa dey for you, everybody Ben Johnson. Them go deny you, them no know you again. Them go deny you, them no know you again. No. Obelede, obelede. Obelede, obelede. Idu wasina kalaka. Wahala no dey go. Make you marry your wife, oh, Obelede. Make I marry my own, oh.
I said I'm gonna come here and see you guys, you know what I'm saying? I'm starting this here, so. I said I'm gonna come around and see you guys, you know, and talk to you guys, you know, so that you can know that I came from Nigeria. You got to go. I don't know my guys in all Nigeria, kita. If I'm in Nigeria, I have one leg. In Nigeria, not as go here. And you guys are very lucky to be here. Before I continue, let me make an announcement. My announcement, with all sense of humility, is to inform you that I'm going to have an event, the first Black Friday night party with 21 Week and Friends is going to happen on the 25th, Black Friday night, 25th of November 2022, and not here, here, at this venue here. So I'm just craving your indulgence. On them flavor I go to go table. People like Owele Abatete himself, my elder brother, Ezibo Chief, Ezibo Madu. And when didn't we not here? Didn't we? And didn't we now? Okay. It's a high school and we. And didn't we? The how the wisest and when Nigeria need very wise. Only we can my mind go only my mind. Manifo you 5 naira. Oh, when I can wine my mind say, Madam, I want you to sell me my mind. How much? Madam say I'm not 10 naira. Oh, I say, Madam, give me money. I say, Madam, give me money. Madam say, what do you mean? I say, oh, my with 10 naira. I say, yes. I say, money should be 5 naira. Money minus money is equal to money. Look at all the name we are. If I may you a little bit of sample, if I get me here on the 25th. I want you to laugh. I want you to dance. We are going to bring a lot of people here to entertain you. Smarter Man 042 is going to be here. MC Mike Monday is going to be here. Wamilele is going to be here. Talking Tech is going to be here. And my humble self. The truth of the matter is that now, flight from Lagos to Enugu 100,000 or 150,000 get away. Mana by road be 10 million or 20 million, depending on your kidnap value. About the madama, every men like this. If we get this man, in a zone, about less than 50 million. Money, pay our people 500,000. Now, the truth of the matter is that Nigeria needs liberation. And the diaspora, you have a lot of roles to play in this. I want the obedience here. And when did that articulated here? And when they me look on here, let me look on, Baba we nowhere. It is shout let me look on, hand they shake, leg they shake, Baba we nowhere. It is shout. I just want to learn one man. And even if you it just online, buy ticket to no. It was first day back or that day.
The only patronage you get 21 week. But for the first time in my history as a musician, I am performing in the United States live. Live band, I didn't never. This stage, I already an acco gyration. I know one of it. As him know that they will in Jesus' name. So, I want to give you another example. I want to make Chief Ifediba Paul Dalo. So thank you so much. Everybody's ready. Today, tomorrow, if I direct to the one that I go down, I want to direct you. Thank you, God bless you, God bless you. Thank you. 21 weeks. He said, everybody because we bad to the bones. Thank you. Let's give him another round of applause. Because let's support each other. And we will be there. Tell your friend to your right, I will be there. Tell somebody you will be there. Yes. Yeah. In the cook, I only go on who's also 31. Yes. Tell yourself we will be there. You're going to be there. I don't know. All right. It looks like the first masquerade is about to show up here. Because onye obula di ime apụtakwara n'ọgbọ. Otherwise, he will keep one masquerade. I come out there. More masquerade. Chineke mere gebere n'aha Jesus. Because, and if you want to try us, let me tell you guys what happens. After every Iriji festival, anybody when you dream it tonight, 9 months later, I'm working. So, why? Because I'm not trying to college, and we don't want anybody naga college. I'm money. Excuse me, dance is allowed. Excuse me, dance, come on. So you guys don't want to come? Okay. Excuse me, dance.
see. I got money, you wanna help me spend my money. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. Allow me to enjoy. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. Allow me to enjoy myself. I love you. All right, people of the world.